closer. Make a circle. One maintain. Umudenu munam. Ejibegwa we nekene. Umunemu ndada zinukudine. Kanyi jikota dobi ọnụ. Kanyi wewe ike. Ime ka obodo anyị gaa n'iru karịa otu ọ dị na mbụ. Maka na ebe udo dị, ebe afọ ka a na-enwe ọganilu o. United we stand, divided we fall. Ka anyị ihe ọnụ Chineke ka o nyere anyị aka ka udo tọrọ atọ na mmekọrịta nwanne na nwanne na ịfụnanya na ịdị n'otu batakwa n'obodo anyị ebe adadị nnukwu dịka ọ dịbụ na mbụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ambule kene gaba dadi nuku nemu. Ambule kene gaba dadi nuku nemu. Obodo makesi emudo, obodo kwuru onwe fananya, obodo na-enwere nsogbu. Obodo makesi emudo, obodo kwuru onwe fananya, obodo na-enwere nsogbu. Kambule kene gaba dadi nuku nemu. Kambule kene gaba dadi nuku nemu. Obodo makesi emudo, obodo kwuru onwe fananya, obodo na-enwere nsogbu. Obodo makesi emudo, obodo kwuru onwe fananya, obodo na-enwere nsogbu. Anyị nwere mmadụ, o nwere ife anyị na-enwelọ. Ị bịa na ndị gụrụ akwụkwọ, anyị nwere ndị gụrụ akwụkwọ. Anyị nwere prọfesọs. Ị mara anyị ji prọfesọ eme n'ọjị. Ka ọ bụ ndị aka ji akụ, ndị ji ego oyibo, adadị nnukwu nwere ndị ji ego. Ka ọ bụzi ndị ọrụ ugbo, adadị nnukwu na-akọta n'ọnụ fa. Anịba anyị na-eme nri. Oziọma nke Chukwu, anyị so na ndị izizi. Oziọma bịara n'aba anyị. Anyị nwere nnekwu ụkọchukwu Ọzọrị Bishọp Jonas Benson Okoye, Bishọp Ọka Diocese. Ochi come closer. Make a circle. Nwanne maintain wo. Ka ọ bụzi n'omenanị. Ị bịaruo n'ala Igbo tata, o nwere ndị na-echi ọzọ n'elu ụwa
ka Davis echi ọzọ ọzọ anyị bụ ọzọ izu asaa ka ị gaa nọ na-akwụ ọzọ wee na-enye n'ọha obodo nninu onye bata olive ife ka mbụlụ ekene gabada dị n'ukwu nne m ka mbụlụ ekene gabada dị n'ukwu nne m obodo maka esi eme udo obodo pụrụ onwe ka n'anya obodo na-enwere nsogbu obodo maka esi eme udo obodo pụrụ onwe ka n'anya obodo na-enwere nsogbu ọnya ka nji wee jubanụ mwesị ka njụ ọrụ ajụjụ kedu ife onye ilo na-achọ na-adazi kedu ife onye ilo na-achọ na-adazi kedu ife onye ilo na-achọ n'obodo Chukwu jila aka ya wee kwuba jee n'ugwu onye ilo jee n'ugwu onye ilo jee n'ugwu na onye ilo jee n'ugwu onye ilo si ya na ọ bịara late maka na asị na ọchụ nwa ọkụkọ nwada ahụ nwa ọkụkọ kwa enwe mpempe ọsọ onye na-akọ ife obi melụ ya ọkọkwana nke o mere obi ka onye na-eme n'une n'ụwa ka onye na-eme dị mma ahụ asị nye jisie ike na ọ bụ Chukwu ga-akwụ ụgwọ maka onye ji omume ka onye jọ mmadụ biko wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ gị aka mmadụ ọkwa maka ibi na mụ na-ejela obodo m ozi ka onye ilo ji were afa ma kpagharị onye sisi chụba m onye sisi jide m onye sisi tigbuo m emere gị gịnị onye sisi chụba m onye sisi jide m onye sisi tigbuo m asị m emere gị gịnị Mekeseko nwanne m mentelu okwu Igbo wee kwuo sị chi onye adịghị n'izu o nwekwa ebe jeka imi ya ahụ eni ozu ndị na-achọrọ ọganilu mmadụ ibefe ahụ asị m unu chegharịanụ onye na-agbachili m ebe si eli nri ebe si atụ utu obodo m ebe si echenji ọgọdọ ebe si akwụrụ ụmụ m ụgwọ akwụkwọ ebe si aṅụ ompa asị m ga-emere gị gịnị ekpere na-ekpe n'isi unu bụ ka Chineke nke bi n'eluigwe ka ọ gọzie akara aka unu niile ma unu ga-amatakwa agbasi ọsọ na-aga akwụkwọ maị onye agbachikwanalụ onye chi ya agbachilọlụ maka na akara aka niile abụla ofu
mbụlụ ekene bụrụ gaba dazi nnukwu nne mụrụ mụọ ka mbụlụ ekene gaba dazi nnukwu nne mụrụ mụọ obodo maka esi eme udo obodo fụrụ onwe ịfụnanya obodo na-enwere nsogbu obodo maka esi eme udo obodo fụrụ onwe ịfụnanya obodo na-enwere nsogbu oji come closer make a circle nwanne m metenu ka mbụrụ ịgbabụrụ egwu m agaba dadi nnukwu ka ndị ekene ebe ndị anyị ji bilie ndị mere n'obodo na-atọ ụtọ ndị si na anyị ama na-aṅụ nkwụ na-adabi nnukwu anyị ama na-aṅụ mmanya na-ekpuchi iko ndị mere n'obodo na-ajụ oyi chibenene mmụọ asị Chukwu dube gị Chukwu chebe gị eze na ozuome eze na Chineche ndụ eze na Chinyerugo eze na onyiri ngụgba asị na ọ bụ Chukwu ga-akwụ gị ụgwọ ọrụ ọma niile ịlụ na-adazi ọkwụ Chukwu ga-akwụ gị ụgwọ kedu maka agụ na-eche ibe eze na udo ka mma ibugonu n'udo adịgo eze na-eze chi ekwelu nwanchi famolu unu mee ekene gị iso na ndị mere n'obodo na-atọ ụtọ Chief Simon Ezekwe Ezan awele ngọnadị Ezan awele lomeze Ezan awele ọnọ n'ikpe ọzọ Atikra Chief Nnukwu iso na ndị mere n'obodo na-atọ ụtọ unu m ekene gị ekenele m Okwuluọra Grand Chief Amata eze na-akọ bụ isi ndụ eze na ọladulu nye eze Okwuluọra isome n'obodo na-atọ ụtọ my Grand Chief unu m ekene gị nwanne m metenu His Royal Highness Igwe Prọfesọ Godswill Obiekezie Adamadazi Nnukwu na Nnukwu Ugomụta Igwe unu m ekene gị ọkwa anyị si gị gaba n'iru ọkwa anyị kwụ gị n'azụ Igwe na ị ga-achịka anyị nka Igwe n'iji kwakwọrị kedu maka Chief Kanu Ugwumba Odu Nwanọfadazi Nnukwu ọkwa gị si n'afa gị bụ Chinedu ibugodu na Chinedu gị ozo si gị ọgbachago Odu ị
ga-abụ otu forever. Ekene m n'isi gị bụ na Chukwu ga-enyere gị aka, ọ ga-eduka gị nka, ọ ga-edu gị n'ọrụ a. Ka m bụrụ ekene gaba dabi n'ukwu nne mụrụ mụ, ka m bụrụ ekene gaba dabi n'ukwu nne mụrụ mụ. Obodo maka esi eme udo, obodo fụrụ onwe ha n'anya, obodo na-enwere nsogbu. Ka m bụrụ ekene gaba dabi n'ukwu nne mụrụ mụ. Obodo na-enwere nsogbu. Obodo maka esi eme udo, obodo fụrụ onwe ha n'anya, obodo na-enwere nsogbu. Ka m bụrụ ekene gaba dabi n'ukwu nne mụrụ mụ. Obodo na-enwere nsogbu. Obodo maka esi eme udo, obodo fụrụ onwe ha n'anya, obodo na-enwere nsogbu. Obodo maka esi eme udo.